Odogwu. Odogwu. Nna m, ọkwa m n'otu aka edi. Gịnwa ka m chọtago na ọ sị gị na nwanne m nwoke anwụgo na gị bịa ka anyị jebe burial. Ị sị m na m gaba na ị ga-abịa. M na-apụta, ị na-asị m nwanne mmadụ. Jidekwe ya. Enweghị iwe, chelụ. Ịma na phone a mmadụ eji akpọ gị aba, akpọ gị aba anụ. Biko, biko, ka ego si wee mee. Biko, agbaghara. Biko, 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 unu ma ọfụma. Ihe niile agazigo, ihe niile gara ọfụma. Onye ka ndụ na be unu? Anyị ise ka anyị dị na ofu onye anwụgo na ofu ịnọ. Ị na-agbalị Anyị mmiri. egbuo onwe anyị. Akwamozu ka nkụ, ndị anwụ ka nkụ. Onye ọzọ nwụrụ n'ala mee ka mmadụ mmadụ dị alive. Onye ọzọ nwụrụ. Onye ọzọ nwụrụ mee ka mmadụ ege na. Idiot.